Ya mere m ji naghara wanila matala n'ibu chimo ha ya mere m ji na-aṅụrị ụwa niile matala na nwere chi ya mere aṅụrị juju m n'obi ụwa niile matala n'ibu chimo ya mere m ji naghara wanila matala na ha na nwere chi ya mere ndị na-aṅụrị ọṅụ ụwa niile matala n'ọbụ chime ya mere ndị na-agara ụmụ di m obiọma akpagbuola m taa gakwa n'ihe unu dị ụta ọ bụ na a ga-ajụdenụ m ihe na-eme m obiọma eshi m hospital ugbu a unu mana dọkịta sị na m dịkwa ime ọzọ adịla m ime ọzọ Chineke unu soro m kelee n'ụlọ Chineke biko ụwa niile matala n'ibu chimo ya mere m ji na-aṅụrị ụwa niile kwetala n'ibu chimo biko unu nyere m aka kpọranụ m nwanne unu nwoke kpọranụ m di m unu nyere m ya good news a biko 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 ya mere m ji na-agara walila mata ọ dịkwa mkpa ka ihe ụlọbuzokwanụ nga na-eme aịsị gị mara ihe ị mere ime ụlọ o jiri jụọ oyi bịa na ya na nke anyị lekwa m wedere ka m nụ kamgbe m kwụrụ kpọkwụ n'ime ụlọ m akpata echiche anyị de m lam n'iyi ọkọ ọgụ gajite nwunye m nwaanyị oyi ọka papa jide m na randabat uhu ala m ebele nne ihe vamvamva nne ihe je vamvam ehimụra na anyas Chineke nna mmanụ ọgụ wabịa nga nwunye edegbu onwe mmanụ ọgụ ebe na ọbịa na nwunye họlide bịawo bịrị ọkọ bịa nchịta ọkọ nwunye nwaanyị ote laa ya n'iyi dịrị nwunye m ga-awọ gafe mbụ nwunye m m nwaanyị ga-agafe otu ụmụ nwoke na-agịdị onye ga-agba aghara ya ga-asụ onye ga-ele asị ya mesị ụda nwunye m nwaanyị gafe gbọ ya dị ka ọwa udele onye nga ọlọ gafere onye ga-agba asụ ya sa achị gbakwa ma ọwa ha ga-eme ha na-agba ọsọ ihe anwụnwa agbọbịa na-alebedị di ọkọ mejisi ya yi unu sọwụ gịnị ara ihe unu mere nwụrụ olu jiji oyi ote gị bịa mee ya gị wuru ụmụnne gị wuru ụmụ ojii gị Chineke kere ekekọ ihe ọma ndị ụmụ ha ọka bịa ede m nwoke ahụ ọnọcha ha maga m n'ime ovun gị bịa na winta bịa bịa rila asọ m nọrọ nwa na sama ọwọta na-esemi na nkwụsịta ụka ọkọ nwete motela m n'iyi nkọwa ya ete ya dị ka nke a na-akpọ ụbọ mpara m agwụla ọ bụ nwoke achasị nọ m n'ahụ gị lee ma anya nwere m achị ebe niile enedidi m hiti gị bụrụ otu ụlọ n'usuji oyi bịa mee na kai ma ọ bụrụ taa ude agada gị gbanyọ nke gị gbanyọ ọ ego nwere anyị nwoke ka ọnwụ oji ọnụ ele otu ijikwanụ si na ụka chi dịka udele ele okọrọ isi nọ gị n'ahụ ahụ gị na-akwọ mụrụmụrụ ma ọ garịcha ahụ ya kpughere gị ebe gị hetọ ya nwunye nwaanyị kpughere gị mpụrụ ya maka chukwu gị hụ na ọka awali ya n'ihi ahụ m agwụla adịmara hụ na nlọbụ n'abalị ote ka m na-agbagwuru ụkwụ chidi chibere ka mgbafe ebe nchọda ya wee ya mkpọmọkụ mụ na ya dị na mma ya wụ hiti a ga-esi
mpreliote sa ihe ka ọwụrụ ama m sọ hit eche m sọ m bụrụ tụwa maka ndị mmadụ agado ahụ m ahụ Okachi mepere ụkwụ gị lenye anya n'ike lee anya ọkwa mgbara unu na esi m dị n'ime ụlọ unu nwere esi the only thing unu ga-emewu baa na rum unu na-agbanye esi ebe niile ajụ ọrụ unu oyi ọ gwụla nwaanyị nwere mkpu agbajichiri gị aka ụmụasị bego nọ na-akpụ ụmụ di ha ka nwa hụ ga na-akpụ ụmụ di ngọchi ụmụ di a na-atọ ụtọ gị gụrụ ụmụ di keguluzga ada anyị mekọta anyị lekwa ihe anyị alakpụ ma lekwa ekege pres anyị richa oversize nke ihe jifere ifọ enwere onye ga-ahụ ụmụnne di ote obiọma akpa ya nwere ihe mere metego anyị nwawa ụmụ chọọchị ede anyị nwawerele Chineke ha igiri isi anyị chee okwu ndị ụmụ ọka bịarị ka m onye ka ole ure nwayọọ na helie nga ihe sara nwaanyị ihe mbe helie na bed ihe sara ihe alụtara gị n'elu bed gị baiga n'okpuru dufuo onwe nọ ụmụazị bịago n'ote na-emerezi ha ihe ụkọtụ nwoke ha ekele nwotechi arachasị ụmụ di a na-emezi ụmụ di ha pres gị bịa nga hesara na bed apị fon nwaanyị Instagram Ojiọnụ Kachi ngagawa no imejisi oyi gịnị ka m ga-emewe mmete gị mma o gwa m ife m ga-eme ka gị dị gị mma gịnị ka m ga-emewe mmete gị mma o gwa m ife m ga-emere gị nwanne m aga m eme ya ngwaleni ya gbarala m ụlọ esi oge adịghị anya ugbu a ya tawara oyi ọkwụ na-abịala enye m nsogbu si m o nwere ka o si na-ejide unu ya kwụlasị ime na ya American Wonder ya kwụlasị igwuola anyị ya maka ịma egwu iwe onye ngwugwu anyị kwanụ marakwasị anyị bụ ndị ụmụ ha ọkabịa imepe anyị kabie mme onye wayo ngwanụ lewe anya ugbu a enyere m gị nwantịntị mgbe ga-ehụ ya tasịrị oyi ya na-atọ gị na-edowala ihu ka ihe hụrụ gị Ụkachi anọ m na rum m maka mgbe oyi ga-ejide gị ga-ebe ịkpọ m ka m hụkwa gị nwanne m aga m eme ya aga m eme ya que bola na esse que esse na epo não Aku bala na room ham. To ganga o to no jate bu. Nka wo do ordinary. Kai ni here gure. Apa se miss na na kan. Kai ni ha kwa buri agbabu. Ha India. Mi ni miss. Miss. Ka wo do ordinary. No. Buru ma boke na. Mejumu bela mnu meju. Eso meji go. O shift ole. Brain ma conjugal ala. O conjugal ala wo. Wala conjugal please. Machi. No. Na abu bisha na dum nishike m kanja. Buru me na squeeze. Mama de he mere ha le kwa amala de mma. Gono nye. Ama go sumu yamu de mo kan. Amus. Ama de pa. Eso.
Hello, Nyemejoro. Oh, amen. Oh, amen. Oh, amen. Hello, Nyemejoro. Gini kam yemeo. Akwalele kwano mi fem yemeo. Iku ajuomo, iba ajuomo. Kwano monye mi abakuro. O amen. O amen. Biko, ebezila o. Ye mo ndidi. Jide obi gị aka. Echegbuzila onwe gị. Nke na-anọ na-abịa. Ọ Chukwu ma nke ka mma, ma nke eme gị, nke ka nke agakwa eme. Nwee ndidi, ebezila. Allow God to do his thing. Biko, Adanne o. Please, don't cry again. Biko, nne m ebezikwala o. Ị na-ebezi ya ka ị chọziri ka m mee. Adanne, biko kwa. Please, don't cry again, please. It's okay now, oh. Nne m, biko ebewele o. Please don't cry, Adanne, biko o. The devil, you know, is better than the angel you don't know. Lekunye mtukwa salomia. Show it to one of my concern. Onye na-amụ nwaanyị n'ime marakwa n'ime gaji ịpụ nke pụrụ onwe ya na nke amụma kirikiri kupu. Biko kwe, ejikọ m Chineke rịọ gị, arapụtara mụ na Chukwu. Biko, rụkwa ọgwụ gị n'ọrụ. Anyị ga-eji mkpụrụ ụlọ onye kọrọ n'ụwa na ọ bụ ihe ọ ga-aghọ. Ịkụ egala mkpụrụ obi ọjọọ n'ime ezinụlọ anyị. I werele seed of wickedness kọ ya kụjọ ya n'ime ezinụlọ anyị, and ekwukwere ya sị no peace for the wicked. Ebe isi na ọnwụ mkpụrụ obi ọjọọ ka gị mma. Ekwe na-ere ife ịchọ ka efu nwaanyị ọnịchakwuru ekwu sọ ya n'asụsụ be ha sị na ife ịchọ ka efu ife ịchọ ka efu. Dị otu njiri meju unu ma o mechie ezinụlọ unu chai kemgbe jiri lụbata m n'oru unu. Ọ bụ ịhụnanya ka m n'ezi unu chai dị nọ mma o. Ịhụnanya ka m n'ezi unu. Echetadịrị m mgbe alụbatara m ọhụrụ oji ọnụ ọkwa ihe na-akpọ m nwunye gị. Otu ọka ị na-akparị m na vileji niile, ezi ndị mmadụ lee nwunye ọhụrụ m, lee nwunye m, ịzụta ihe ka enye m chai. Ejide m ụzọ ọjọọ bịa. Ihe m jiri bata n'ezinụlọ na arụrụ dị m aka. Ọ wụ site na amara Chineke ka m jiri bata n'ezinụlọ. Hell, ọ dị nọ mma. Unu na nwanne unu mee ka unu sere okwu. Unu dara ọnụ kpụm ma gbara bịa na-alụchitere unu ọgụ. Chai, unu na-eme m otu a. Nsogbu adịghị. Onye agha Michael. Angel Michael the warrior. Archangel. 24 elders of heaven. Oji mma aga agha
And I only do from Israel should do here. Abraham is no library. The Ara Loa, I hear what Ara Loa. My God, that's the can you one hour. Oh, hi. No. Hello, Tid. I'm not but I'm no man and no bottom. I'm going to make So bad. When so good? Mena kakoko. You the shop? Malete like a bomb or you the shop? What are you making? Oh, wait. I want to give you Honey. Hey. Well, working so. It can love better. Piaka Ebanimuno. You can change if it's someone in Kewa. You want to make me up? I'm so glad. You sure that I'm going to come on it? Yeah. More than talking now. If you want to no more. You know, Amazing and first. Hey, Jide maka. Jide maka. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless.